ndị Igbo ekwuchagokwa n'ihe niile ha nwere ike ikwu maka na Igbo tililu wee sị na ebugharị egwu ebugharị ọnọdụ. Ya bụrụ na ị na-esonyere m na YouTube ọfụma ị ga-ama ọmarịcha kameraman m, mana ka ọ dị ugbu a kemgbe nna anyị nwụrụ anyị wee si ebe anyị bi wee kwajezi ebe ọzọ. Ka anyị kwajeziri ebe ahụ o wee dapụta na nke obere nwanne m nke obere ma amịa bụ kameraman ga-abụzi onye gara boarding school. Ka ọ bụ oge anyị batara ebe ahụ wee bụ na ndị ụka nwe ya ihe enyi bụ trouser na ihe enyi bụ trouser ha sị m na ihe mewe na na-akwa eyi ya nwaanyị anaghị eyi ya bata na ụlọ akwụkwọ ahụ. Nsị ha nsogbu adịrọ na mụnwa kpọrọ ya wee bịa tinye ebe ahụ kwesịrị iwu ọbụla ha wepụtara mee gịnị nsonyere ha ya agaghị m asị mba maka na m kwụrụ ụgwọ maka na ọ na ebe ahụ agaghị m eso iwu ha. Ihe meziri bụ ha wee chọrọ ofu akwa mee gịnị tinye wee makwasị ya n'elu nke enyi wee gefee. Ihe anụ a bụ izizi nyanwa ịga ụlọ akwụkwọ ebe a na-ebi ebi. Ebe anụ a ka anyị nọ wee na-ajụ ya ajụjụ kedu ka ya na ije si eje, kedu ka o si aga ma ọ na-agakwa ya ọfụma, kedu ka ọ dị ya na-arụ. Ọ na-agọrọ anyị sị ọ dịrị izi mana ihe mere bụ na ebidogo ya bụ na ebidogo ya. Akpa anụ anyị wetara akpa oge ji wee na-akwanye ngwongwo ihe nri ya. Mgbe anyị gara ebe ahụ ka anyị chọpụtara na ihe niile anyị gori maka na enwere ike anyị agaghị na-abịa oge ọbụla anyị wee gori ya nnukwu ihe. Ka anyị riri ebe a ha wee kọwara anyị sị n'agbanyeghị ihe ọbụla igori ya na a ga-eke ya ụzọ ịtọ enyi ya otu ụzọ o buru ụzọ nke abụọ wunye n'akpa wee busi ya ebe a na-ebusi wee tinye ya akara ka eje mgbe ọbụlazi n'otu ugboro n'izu ha na-aga ebe ahụ ewere ihe ha nwere were rie. Ọ bụrụ na nke gị agwụgo ihe ọbụla ị nwere ọ bụ na ọgwụgo mgbe emeghere ya ụbọchị ọbụla emeghere ya otu ugboro n'izu ụka ha meghe ya iwere ihe gị ahụ gwugoro na anaghịzi ekwe ka ha bukọrọ ngwongwo ha niile dọsa na ụlọ obibi ha. Mba na ọ bụ eburu ụfọdụ idese n'ụlọ obibi gị weziere ụfọdụ dese na ọba ebe a na-edesi ya bụ na ugbu a ka anyị fụchara ya wee mee gịnị were na-ana. Ọ na-ewutekwa m I don't have another cameraman enweghịzi m onye ga na-ese m ihe eserese. Agaghị eji mgbagbu wee ghara ọgụ, agaghị eji maka na m chọrọ ka ọ na-ese m ihe osise ọ ghara ịgụba akwụkwọ ya. Mba ngwa nke m si anụ ndị nke m afọ mbụ ọmalịcha dị Igbo.